mmiri zoro ezoje anwụchama agaghị m aba n'ụlọ onye kpọrọ m ụgwọ mgbe m kara n'ihe n'aka mmiri zoro ezoje echi nye ndị nga dike enweduke ebe enwedịrị ihe ọnwụ ihe ọnwụ anwụchaba taji echi nwanne m agaghị m aba n'ụlọ onye kpọrọ m ụgwọ bye bye yo. Ewo. Nwa di m. Di m lo tiri. Ofuma. Kinga ye nwa imu. Nwunne m autogo ka m sị ndị ngụkwụ na-ekwu agaja m amụri ebe eliga m. Asị nwa eze amụri nwụrụ. Nwa ya nwoke. Mana dawa na by the way. Mgbe m nọrọ anụwa m di na-elo bụkalalụ ihe si ibigiri. M sị mba na ụdị ihe agịda eme m n'azụ. Amaghị m again naanị nwunye ya richard elorite gwa m sị ndị omisi mkpe niile na ịkpọkọla hotel ebe obububu bujuo ndị omisi mkpe asụ nwedị nwaanyị isi mkpe nọ n'ala ụmụdịrị ekwe ị na-ebi igada akpara isi chego uwe chega ntachi gị imo si ha ga-eme na azụ m enwere onye kọrọla m onye mere m ji si m abịa buru kem mgbe chi na-ejile ee nnọọ apụje nwaanyị mụ enyi m nwoke mepego ụlọ na mba anọ ebe ahụ ka m gagakwa nna mba anọ nke nga mba anọ ndị mba anọ n'ime ha ụlọ ihe ọma memegwuru anyị mba anọ kwa anyị na ha nkwụ ha otu ka anyị gbawa otu ihe na-emepe ebu a na-emepekwa ebe dede gịzi gaga na amadị m bụkọz ejiri m di gị oji ji ego mụ na chifu imo hụrụ ọ bịara ya m nye ya ndị ọ ga-enye gị enwe isiokwu inyere chifu imo mana ihe o nyere m otorolo trol ka a na-eji aga latrin sọ ihe m na-eji ahụ nsọ ma ọ kwụsịrị taa sị m nwere kwashi wọchị taa nsọ ma akwụsịgwule sinsi ime o nyere m agụda bara m uru si ebe ọ bụ na ikele ụmụ nwaanyị isi mkpe nta ka ehi imo ma bịa abịa nekwa akpa mbụ na ma ọ bụ na ọgụda abịa ya kama m tọpụ otu ugbo agba gaa ya n'ala nwunye nwaanyị imo mba na agwa dị gere ndụ na onye m kere ndị isi mkpe wụ maka di ha nọdụ ya onye m ji wee nye ha ihe on the 24 ka ha wee nwee ihe a ga-eji agba krismas but dị gere ndụ onye m ji wee dede dị gọvanọ ewuli iwe biko wụrụ ga-agwa m ma di m ọdị ndụ ma ọdịdị ndụ ọ wụ onye nwe ihe wụ onye ma ma ihe ọ nwụrụ ọrịkwa ndụ ma ọdịdị ndụ di m ọrịkwa ndụ mana naanị ebe ọ dị ndụ gwụla n'ọnụ ebe ọdọ niile anwụọ na pee so gapụ onye ime na mmadụ ọnwa ga-agba gị ma ọdị ndụ ledego ego m aka nye m nwaanyị imo ịma ọ bụrụ na nyewe gị ihe na ọ ga-arụzi ka gbaga m nwunye m nwoke ọnwụ bịkọs ọ dị ndụ ihe a kere wu ndị nwụrụ anwụ ọwụdo maka ndị di ha nwụrụ anwụ ka anyị nyere ihe ọwụdo onye di ya enwere otu o siri gbasa gị biko agala ebe ebe isi ego bụ agalete maka ihe ụka na na-ekwu ọwụ ka na-ewe m iwe ihe ka mụ na fada paris mba atọ ji nwee problem fada abịa ịgwa mma di ma ọrị ndụ ma ọrịdị ndụ ebe ihe gbasara ụlọ onye ebupụtara ihe so ụmụ nwaanyị isi mkpe ha pụtasị abịa nụrụ ihe nkwe ga na ala ka nga m ihe fada agụgụrụ ọnụ mmiri pụtasị m ya ọwọ ka ụtụ na di m ime ọ dị ndụ si ọ gbasara gị uju ka na ikwugoro ewezga na iwu nwanne m nwoke onye ụmụdoro nkwanụ nwa di m mpago asị mpaga ka ya lụrụ onye lụrụ mma m ọ ihe m jiri wetu umeala biko agara agwa m ma ọrịdị ma ọrịdị ndụ biko nye m ihe nyere ụmụ nwaanyị isi mkpe ibe m nye m ihe agara eme aka akpịrị nwaanyị maka ebe m gaga ya mere na ibila abịa ngwa na ị ga-ewere eke ji ya larị maka ibila abịa gosi arọchiga m ebe m gaga na mba na enwere ya mere ị ga-eji eji lawagodi ke ịgbalịkpala ke na-aga ke ga-akwaga m amụrị na ke ebulalụ m ịgbalị ala mana mezie ihe wụ the main thing ejiri ụmụ nwaanyị isi mkpe jiri gbakọ nye m nke m na nwaanyị ma ọ dị m ọsịsọ ihe anyị kere nwunye ụmụ nwaanyị isi mkpe ka m rọchgoro gaa mba anọ mgbe anyị ga-ahụ mụ na chifim ahụgwụla mgbe e meziri anyị ga-ahụ nwaanyị biko itiri gwa m na chifim ka mba karịa na mba anọ ka mba karịa nwunye nwunye gị nwoke eleta unu si eme unu sikwa mma na ụgwọ ote nwa hụrị ka m nọ na-alị ngwa ya ka ole esi obodo nwarị ka m nọ na ube nyaahụ ka m dopede eweziga na ọrịa ịhụnanya m nwere n'ala ụmụdịrị ekwe anụmanụ dị n'ala nọ onwere obodo na-abịa fọdụrụ m di ndị ụmụaka nga abụga m abụga ndị ọkwa ụdọ bụkaralụ m ka ọwụ nkume ka ọwụ ndị ama ibo ele ahịa honorable ọlụchi ụzọ ọma na ama ibo ka alụlụ nwanne emefi honorable ụzọ ọma gbakọtara m kiti gbazọ m etu ihe ga anyị mere eme ihe m jiri sị mba na nwechi m ikele ka ọwụzili dike chifu dike KBUSA nwanne modest ọ bịala m dị 4 time m rijent ọhụụ ka ọwụzinu ndị ihe ha na ndị ụmụ okwu nga enwere ụdị nwoke ha bịadịrị m di mbịa na ala ụmụdịrị bịa nga ata ihe unu nwude mmejisa m oyi otu mmụ nwa mụrụ unu nwude ụkwụ m ote mee m
n'ote unu chọrọ mma ụmụ nwaanyị ibe m meriwe wa unu wuru ozu kpọga m mụ na ozu ebiri n'ụlọ asị m ọrịa ndụ ala ekwele were m n'ọnụ nwaanyị ọma mere ọ dịrịkwa mma maka na ihe achọrọ m inye mamịrị mamịrị ọkụ akpala m ihe mere na akpala mamịrị nga ọwụdụ fid nga ọbụla anyị na mamịrị mamịrị ma awụdụ mamịrị ha ebe kama anyị na mamịrị eme ụmụazị wụọ ya mmiri ya wụchapụ ọ dị esu isi ọwụdị m ndị na-ara sịga ọ mamịrị ndị sịga m dị na-esu isi ebe ilele n'anya sọ nwa dị ihe ga-abara m nsogbu anọ otu isiri ejije nte ọmụ mụ na gị nwoke bụ imo ihe na-akpọ na ya wụ oke ọnwụ maka otu nlele anya anapụla m nta napụ m imo ihe m ga-eme ụgbọ awụ hapụtara m ihe m ga-eme nnọọ m n'obi